Igbo bụ Igbo ekene mụ na Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma njem mmụọ na asị m ka na-eto ya na nke echiri ya aza ndị be anyị ọ ga-amalụ na anyị mma maka na egbuo n'aka nri na egbute mma egbuo n'aka ekpe na ifeọma ga-eri aka ya anyị na-ekwu bụ nwa mmụọ emegbu na nwa mmadụ ma nwa mmadụ emegbu na nwa mmụọ maka na ofeke tikpolu isi mmọnwụ ga-akwụgo isi mmọnwụ. Aka m bụ nwanne unu nwoke bụ Maazị Chinwatakwaakụ nwa Sioma Mbala wee bịa ụwa ana m ka m si eje ndị be anyị ka na n'oge nkwalite Igbo ebe anyị na-akụzi maka omenala ejije nakwa asụsụ mana anyị kebe wee bido kụzibe maka ọdịde nakwa asụsụ Igbo n'oge na-adịghị anya anyị ga-amalite. Anyị na-ekwu maka omenala a ụfọdụ ndị anaghị aghọtasị anyị na-akọwa maka omenala ụfọdụ ndị na-eji ihe ha fụrụ na onyonyo Nollywood na-aghọta omenala dịka ajọ ihe ebe a na-egbu mmadụ kpara anị ya maọbụ gbuo nwunye ya chịrị ụmụ ya zọrọ anị ya mana ọ bụrụ ya bụ omenala. O nwere anyị pụtara ụwa kwudo ndị nna nna anyị fa omenala ka ha wee bie ndụ bike nka n'agbanyeghị na o nwere ọtụtụ ihe ndị dị n'omenala ekwesịrị iwepụ mana oge na-adịghị anya anyị ga-ene anya n'ihe ndị a mana nke bụ ezie bụ na ndị ọrụ ụgbọala ekwezi anyị malụ ndị bụ ndị ala ya bụ ndị mekanik maka na onye ọbụla sịzi na omenala ma ndị ghọtara ihe omenala bụ ma ndị aghọtara mana ka o si na-adị ndị be anyị ewu isi na akata ma isi ga-ekpu anwụrụ ka ọsọ gbuo ya na dinta maka orimili bụkwa ibu n'ọgbọ ka eji aga ya. Ụmụnne m ọ na-abụ eme anyị na-asị na ihe onye amarọ ama ya mana ọ bụsịrọkwa eziokwu maka na ọ bụrụ na ọtụtụ ihe anyị na-efuru anya n'ebe ọ dị n'ụzọ omenala ọtụtụ ihe anyị na-akpọrọ ihe na ọ bụrụ na anyị matara ihe ọ bụ imirikiti ọnọdụ anyị nọ n'ime tata ụfọdụ ndị ma mmadụ anya karị nọ n'ime ụmụ obele ife anyị na-afụ ọdị anyị ka na onwere ya ọ bụ nnukwu ihe. Na mbido arọ a o nwere ezigbote ọkwa aka m ndugalụ idunata nwunye mgbọsị anyị na-eji idunata nwunye a o nwere ọyị m si mgbago wee nata ọ na-asị m na ọ chọrọ ka anyị fụ maka na oge na-adịghị anya ha ga-ana ịmago ka ije ha si adị nsị a na nsogbu adịrọ mana tupu o lute anyị apụbago ije anụta nwaanyị wee sị ya oke ka o soro anyị ka mụ na ya eluje anyị lụrụ ebe a na-anụta nwaanyị ịmago mkpọtụ dị ebe niile enyi nwoke na-azanụ kọọlụ ọ zapụ ọza ọ pụọ n'ilo anọkata amarọ m ihe si m Chinwatakwaakụ kedu ọyị gị nwoke kedu onye gị na ya so m wee gapụ n'ilo nekwa ọyị m nwoke n'ebe anyị bịara ịnụ nwaanyị na be ndị a enwere obele ihe dịka agwụ adozie ụmụ ukwu osisi amala akwa dị n'akụkụ ebe a enekwu anyị efu ihe ndị akwa gasị n'akụkụ ya enyi nwoke a wee nọdụ n'akụkụ ya gbakọta ya azụ ọ nọ n'akụkụ ya wee na-anyụ mamịrị ka ọ na-anyụ mfe ya ntie si na ndị anwa m mana ọnyụgo mamịrị bụ na ọnyụgo mamịrị kpọọ ya nsị ya nna ọ na-efere ya dị ebe anyị na-anyụ mamịrị ọ sị m na ọ fere ọrụ ukwu isi ekonyere akwa na ya nsị ya nwere ego iji n'akpa ọ sị m nke bụ na onwe ego ji n'akpa nsị ya tinye aka n'akpa na ọ bụ na onwe ego iji ka iwepụta maka na ọmụdugu ebe ije a ewepụ na ọmụdugu bụ ije a ma ndapụghị gị bụ nwata dọla agbalị ka gị na-efe mee o tinye aka n'akpa wepụta ofu akpa ego nsị ya kwubi okwu n'isi ego a gị gwa aja n'obodo a na ihe na-amarọ ka ala ma gị na nke ime na-ama ama na iji ego a agbalịsi onwe gị okwusi okwu a tọgbo ego a naanị anya pụọ o mesịa na-ajụ m na-akọwala ya ndị be anyị iji wee maa atụ ka ngwa unu na nkọwala unu ọkachasị ụmụ ikolobịa ọ bụrụ ebe ọbụla ịpụta ị ga-afụ ịfụrụ ịnyụọ mamịrị ọ bụrụ ebe ọbụla ịpụta ịnyụọ nsị isi ebe ị nọ bụ obodo gị wee pụọ maọbụ ebe ibitegoro aka wee agapụ wee jee obodo ọzọ ị ga-akpachapụ anya ọ bụrụ na ịma anyụ mamịrị ị ga-anyụ mamịrị mana ị ga-akpachapụ anya fie ise a na-abọ n'anya dịka mụa ebe a nkwụ kịta akara mụọ m mgbe a nụrụ agha amarọ m mmadụ one nwụrụ ebe a nzodoro ọkpa amarọ m onye niile ebe a ma onwe niile ebe a amarọ m onwe alụsị ọfụ ya dị n'ebe a kịta nọ amarọ m onwere ọta dị ebe a amarọ m onwe nnukwu aja achụrụ ebe a nyụọ mamịrị ebe a mana anọrọ m ya mgbe emere ihe ndị a
mana o kwesị atonement itinye aka na akpa were ọ bụ na ego ka iji, ọ bụla ego ayọrọ ka iji maọbụ na ọjị ka iji, iwere ọjị a ewapụ ikwuo si a na ị na-amara ama mmakwa gị ya mena gị ya na-eme ofeke. Ọ bụ na ego, ọ bụla ego ayọrọ, ọ bụ na ọjị, ịwụpịa na ebe a ijebela onwe gị. Ọtụtụ ihe na-eme ndị mmadụ kịta bụ ihe ha na-amarọ ha ji aka ha zọtala onwe ha. Ọzọkwa bụ ndị na-eme travel, anọkata moto gba brik ebe ọ bụ na efu enyụba mamịrị, ị ga na-ene anya na-ajụ ese. Ọ bụrụ na imema njukwudo ese maka na ọ nwere onye ị ga-afụ ị ga-ajụ ese, mana akusi na-adị ọ bụrụ na opekata mpe ogologodị na 5 naira ka iji were ya kwubi okwu si na ihe ọ bụla na-eme na anyị ebe a na ịmara isi na ya mere gị ya na-eme ofeke. Ọzọ dị ka ibie bụkwa mmiri, mana ndị be anyị emebisigo mmiri. Ekwu okwu omenala onye ọbụla makapụta a na-eme omenala na a na-eme omenala, ma ndị ghọtara ihe ọ bụ ma ndị aghọtara ihe ọ bụ. Ọ na-eme ezugide afịa maọbụ onye lụgide ọrụ, ego o ji azụ afịa gbalie, o jee ofu ebe jee sata ịbụọ maọbụ ịtọ. Anyị masị ya niile unu dị na-asa, ọ sata ịbụọ maọbụ ịtọ, ọfụba echi anọkata tupu ị na-amụ ya ọnwa na abụọ na ịtọ ọ bụla ọbara tụlee oke dibịa. Anyị enwere ndị anyị eji bido chọọ ofu onye abịa ejideri ya onye ọcha kwụọ ya ụgwọ ịbụọ na ịtọ, o jee kpọta ndị ọzọ, ọ zabagokwa dibịa, ọ bụrụgo dibịa. Echi na nwanne echizi okechie ihe niile ọma ka o si alụ ọrụ ma ndị ọmara ka o si alụ ọrụ, o buru ha niile yoo na mmiri obodo ji ebili, mmiri obodo ji ebi ndụ, ịpụtara ụwa kudo. Echizi na nwanne echi nọ na mmiri a na ọbala na-agwụzi mmiri a na-eli mmadụ. Imilikiti mmiri na-eli ndị mmadụ kịta abụrụ na mmiri a na ọ dị ogbu ka ọ nọ n'udu mmiri, mụ na ọ nwere ihe dị iche na-eme na mmiri a, kama na ọ bụ ihe ụfọdụ ndị dibịa aka n'elu na-emeta eji ebukọrọ ihe niile dị n'ụwa, ma nke ama ihe ọ na-alụ ma nke amara ihe ọ na-alụ yoo na mmiri adọnyela anyị. Echizi ịbịa igwu mmiri ihe na-amarọ mmiri elie isi gị. Ọ dị oke mkpa na ị ga-ama ihe ndị a. Mụ abụchi nwatakwa akụ na-agwa gị na ọ bụrụ na azụ na-abịa ụwa n'ụdị nke mmadụ na ọma mbala na oyi bụ azụ ka anyị bụ, mana ọ bụrụ ebe ọbụla m fụrụ bụ mmiri nwụba, ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na ọ dịgo oke mkpa na iwu bụ na m ga-aba na mmiri a, wepụta ego na ọbụla iji, ọ bụkwara na ego ka ọ bụ maọbụ ego ayọrọ maọbụ ọjị, iwepụta ya ekwubi okwu kwa afa gị gwa mmiri azi anya emela gị ya na-eme ofeke na iji ihe iji n'aka ego a maọbụ ego ayọrọ maọbụ ọjị na-agbalịsi onwe gị, ikwụsie ya iwụpụ ya nwee ya na mmiri, ime ihe ị chọrọ ime ịgaba, maka na onye chie na-azọ na-azọkwa onwe ya. Ndị be anyị na-ekwusi na omenala Igbo na ọ ga-adị nke onye na-eme ma na ọ dịrọ mma ya wepụ aka. Dịka unu anyị na-ekwusi na ọ ga-abala anyị baalụ nwoke baalụ nwaanyị, maka na eze a na-achịkọ ọfụma bụ na-anụta aka ala eze, maka na gidigidi bụ ugwu eze. Ndị be anyị daalụnụ.